Nwandele ere ndụ onye re ndụ ama mmiri ama nwe eku ume ere ndụ irigari ahịhara na akpọ gị inwe enemy this everybody loves me, everybody likes me, I am loved by all. Iwe onye apare ihe kwesịrị ije dibịa je gba afa mara here wrong with you. Ọ ga-eji aka onye ụkọchukwu ya etiga ga-egbere gị mara here. If everybody loves you, o nwere here wrong with you but ema inu onwe ndị gị gafe nye enyi ya onwe ndị kpọrọ ọgwụgwọ onwe ndị kacha ajaga ọ naanị ya ka Chineke mere ọ naanị ya ka ihe ọma mere ọ naanị ya onye agọchiri ọ naanị ya jebere ala bekee ọ naanị ya mụrụ nwa ọ naanị onwe ndị kwugashi ọwụ naanị gị refavored onwe onye yi gara gaja yere whether or not ị nwere ego inweghị ego ị gakwa eje Chukwu ị gakwa eje dibịa ekwesịkwara igbuli agba ọkụkọ jụọ sherekwa you are just ịjọsọrọ ndụ ịjọsọrọ nọrọ agaga ya bụrụ maka being alive ya existing. When you know what, everybody loves you. Something is wrong with you. You need a couple of enemies here and there. A few of them. The more the better. The more the better. You need you an enemy or some enemies. So stop worrying about people. People hate you. You are living in your shadows. Because I never, it's stupid. I hate.